M̀gbè gboo, ọ nà-àbụ ọ bụlụ nà nwaànyị̀ mụọ nwā, alị à wèe bido ịgbā mmilī, ewète afele àtụnye ala afụ̀, ànwụta arụrụ ànwụsị yā n'akụ̀kụ̀ ala afụ̀. Ọ bụlụ nà ọ ṅụọ mmili alā afụ̀ wèe ka dị ndụ̀, ị̀ maa nà ala nwaànyị̀ afụ̀ dị̀ mmā. Mànà ọ bụlụ nà ọ ṅụọ mmili alā afụ̀, ọ̀ dịrọ̄zị ndụ̀, màọ̀wụ̀ ọ na-àga, ọ ga aga ọ dàa, ọ ga aga ọ dàa, àma nà ala nwaànyị̀ afụ̀ adị̄rọ mmā. A gà-ème yā ùgbòlò one mà òne wèe dị sure nà ala onye afụ̀ dụ̀ mma inyē nwa. Etu ndị gboo sì ème, etu fa sì ème research ǹkè fa. Ofu nwokē nwèlụ̀ nsògbu ihe m̀bèlède okpolo ụzọ̀, ò wèe metuta yā n'ụkwụ, wèe si n'ụkwụ wèe bànye n'ife o jì bụlụ nwokē. Ọ bụrụ nà ọ̀ bụrọ̄zị nwokē zuru èzù, ò nwerọ̄zị ike ịmụ̄nwụrụ nwunyè ya nwa. È wèe gwa yā, na-àsị yā kà ụmụ̀nnē ya nyelu yā aka wèe tụba nwunyè ya imē. Ọ sị nà ya ama nnọ̀ ndụ̀ wèe fụ ya nà nwunyè ya wèe biwe. Ihe à na-ènyekwa yā nsògbu o. Ha wèe bigide, wèe bie almost 14 years, mànà ha amụ̄tara nwa. Ihe à wèe yàgide nwoke à, yàgide nwoke à, ò wèe jebe. M̀gbè o jèbèzìlì, nwunyè ya afụ̀ wèe ga jekwulu ụmụ̀nnē ya, hà wèe nyelu yā aka, ò wèe dị imē, wèe bucha afọ imē ahụ̀, mụọ yā, ọ̀ bụrụ nwa nwokē. Unu àmàkwà ebe nsògbu nọ̀zị̀ wèe dị? Nwaànyị à wèe kùlu nwā wèe bàta. M̀gbe ọbụnà nwa à na-èbe, m̀gbe ọbụnà nwa à na-èbe, nwanne di ya wèe jekwuru ya, wèe sị yā, kee ihe na-eme nwa à m̀gbe ọbụnà ọ na-èbe akwā, nà ọkwā na agụụ̀ nà-àgụ nwa à, gị jee gòte milk kà ị na kà ị wèe na-support alā gị, wèe na-ènye ya, nà ala gị anākwa na-ejìde nwa à. Ọ sị yā gịnị? Na dibịa oyìbo mụlịa nwa sì ànyị anwàkwana ya anwà na nwa ọbụnà ya wèlu sọ̀ ala wee na-azụ ya bụ nwa, na nwa ọbụla eji ala wee zụ wee lụọ ọnwa 6, na ọ na-ama akwụkwọ, na ọ na-ama ife, na ọ na-akacha ibie nọọ. Ife dibịa oyibo gwara ya and maka ya na ya ma na ya na di mmiri ma afọ ọzọ anyị je gote nri. Nwanne di ya wee newe ya, wee sị ya, nwa m, ee, na nwaanyị ọbụla bugo ụzọ siwe ite ga-aka gị wee nwee mkpọmkpọ ite. Na mgbe oyibo a bịara na fa nọkwa na mama gị wee nyere gị sọsọ ala, na mgbe a mụrụ gị na a na-eche gị mmiri, na-eche gị milk, na-echekwa gị ala, maka na ala niile abụrụ ofu, na enwere ala mkpọkọlọba, nwee ala ọkwụrụ, nwee ala ite mmiri, na etu a fa si wee dụsị abụrọ otu afọ ka fa si were agba mmiri. Ọ bụrụ ala niile na-azụkwanụ nwa. Ọ bụrụ ala niile. O nwere nwaanyị ị ga-afụ, o bulu nnekwu ala, mana ala ya afụ e ada agbata ife ọbụla. Ọ gbagodo agba e, ọ dịrọ strong to hold a child. Yes, nwekwa nwaanyị ị ga-afụ, o bulu obere ala, ọ na-agba mmiri very well, o nwee ike ịzụnwu nwa ya. Nwee ndị ị ga-afụ, ha bụ obere ala, mana o nwere ife dị n'ime ya. Nwee ndị ị ga-afụ, ala ha na-agba mmiri actually, but ọ dịrọ strong ya, o nwere ife dị n'ime ya, maka na o nwere ike nwaanyị ada eli ezigbo nri. Nwanne di ya wee were aka nne ya nwaanyị a, were aka ekpe ya nwaanyị a ọjọọ. Even ndị ya na ya na-abọ bi na yard bido na complain na nwa a ga-ebido ụtụtụ begide akwa, chi ejiri. Nwaanyị a ma kpọchie ntị, si na dọkịta si ya ha. Onye enu ya ọnya ọjụ, si ya nwa chọrọ nwa 14 years, ee, ka a ga-abịa sị ya kịta na ofu ka enyafụrụ anya, ee, na o nwere ife ọbụla a ga-asị anya mee na nwaanyị ama mme na ya ama nwakwa ya anwa a na-ayụ ya ọjọọ. O wee na-enye nwa a sọsọ ala. Nwa a wee na-ebe. Nwatakịrị kwụlie ọtọ, si n'ike tasịa arụ, obele nwa. Ndị be anyị sị na ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Unu ama na ife a ka nwaanyị a kpọchigidere ntị arụ wee tụọlụ nwa a, wee dulu nwa a wee jebe ụlọ ọgwụ, wee luo, wee kpọọ dibịa oyibo, wee sị ya na nnekwe na nwaanyị dị otu a du nwa wee bịa. Ọ sị na ya ma mbịa dị sef, na ya ga-abịa in 2 days time, ha mara ihe a ga-eme. Ha na-eme, ha wee bidokwa o. Unu ama na ebe afọ ka ebidozi ka enyebezienụ nwa mmiri. Nwa ekwerọzi na-aṅụ mmiri. E wee chọba akwala, chọgide akwala, afụrụ akwala o. Chọọ n'elu, chọọ n'ala, afụrụ akwala. Akpụcha nwa isi, afụrụ akwala. Dọkịta wee gbalụ wee bịa, wee nenesie nwa, wee sị nwaanyị na mmiri adịrọ nwa na-arụ, na ọbara adịrọ nwa na-arụ. Na nni adọrọ nwa na-arụ, na o nwere ife dị nwa na-arụ, even na ha fụrọ akwala ha ga-eji wee tinye nwa mmiri na-arụ. Ka ezi ihe ọ na-eme unu agba ihe nwaanyị asali ya. Ọkwa gị nwasị mụ mewe nwa esukulu, esukulu ka m na-akpụ ya. Ya akwa gị nwasị mụ mewe nwa esukulu nọọ, esukulu ka ya na-eme. O wee sị ya, "What?" Ma ịnụlụ na na mmadụ niile na-eme esukulu. Ngwa, na-egekwe o. Wee sị ya, "Madam, ede igbugokwe nwa gị o, maka na anyị afụrọ mmiri, anyị afụrọ ọbara, nwere ihe anyị fụrụ." Echekwana ihe akpa agbụ ekwu o, echekwana ihe akpa amụ ekwu. Wee sị ya, "Ifọrọ na ị tasịrị arụ ngị nwa na o nwere ara ibu n'obi, ee, ke ka o si dugo ka ala gị ọ ga-ezuru nwa ee, na mgbe nwa bere akwa ugboro na abụ, ugboro ịtọ, kedu ife ijiri kpọrọ ya bịaba ụlọ ọgwụ bịa malụ reason o sikwa nke ọpọ nke nwaanyị?" Wee sị ya, ya dị ebi ụlọ ọgwụ ugboro na abụ, ndị nọọsụ si ya ya naba ka o jee mewe nwa esukulu. Ya wee nawa jee mewe nwa esukulu. Dọkịta wee sị ya na igbugokwe nwa gị o, o nwere ife anyị nwere ike ime. Ụnụ ama n'anya na-aba ele na ntị na-aba ele. Nwa afọ jewelu, nwa chọrọ for gịnị, 14 years plus. Emeli nwaanyị a wee were isi na-eje ije. Nwanne di ewele isi na-eje ije, nwanne di wee ga inye aka. Ọ na-amazi ife menụ. Nwaanyị a wee jesia wee nata, wee jụ na ya ma nli nri, na ya ma ṅụ mmiri, na ya ma mme anything, na etu ya si were agụ kwụgbuo onwe ya ka a ga-esi nọrọ ka agụụ afọ gbukwuo ya. Nwa e wee gbakọ na-ayị ya ọjụ, asịakwa m na eme na eskulu, mana before ime eskulu, go through the process, mala ife need, mala ife require, malụ ma idu capable of doing that. Ọ bụrụ ị na-ata akụ na village, na-aṅụ garị, ị na-eme nwa eskulu, ịtasịa akụ, ṅụsịa garị, ụtụtụ ino akpụ, efife ino akpụ, abalị ịta garị, isi m na ị na-eme nwa eskulu, nwere ofu ezigbo nne ị ga-eli akwụkwọ afọ iche na nwa afọ ga-ama ife afọ iche na nwa afọ ga-ama. Ọ garị afọ ị na-aṅụ, garị na groundnut, ka ọ akụ afọ ị na-ata ga-eme nwa afọ ka ọ mara akwụkwọ. Mgbe gboo, mmiri akụ oyibo na-ama, akụ oyibo, eweta akụ oyibo, egwebi egwesịa ya, a na-apịta mmiri ya wee na-azụ nwa nne ya nọrọ fanọsi ndụ taa. Nwanne di nwaanyị a ife na-akọrọ m akụkọ wee sị m na ya chọrọ ịma n'eziokwu eziokwu, ọ na ọ bụrụ nwaanyị a kpatara ife mere nwa a. Nwanne m, kedu ife ilo? Ọ nwaanyị a kpatara ife mere obere nwa afọ, ka ọ dibịa oyibo kpatara ife mere obere nwa afọ? Ọ bụrụ na ị ga-esi akụkọ, gwa m ife ilo na comment section, maka na ọ ga-enyere ndị mmadụ aka iji wee ghọta. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụnụ.